Udoka bụ nwata mara mma nke ukwuu. Ọ na-asọpụrụ nne na nna ya nke ọma, tinyere ndị okenye na ndị agbata obi ya. Onye ọbụla hụrụ Udoka n'anya. Otu ụbọchị wee ruo, otu nwatakịrị nwoke wee kụọ Udoka ihe na-enweghị ihe ọbụla o mere nwatakịrị ahụ. Nke a wutere Udoka nke ukwuu, maka na nne na nna ya pịara ya ụtalị ma bakwara ya mba maka na ọ lụrụ ọgụ. Ha dọkwara ya aka na ntị gbasara ịlụ ọgụ. Ihe nne na nna Udoka mere were ya iwe nke ukwuu. N'echiche nke ya, o chere na ha kwesịrị ịpịa nwatakịrị ahụ ihe ma ọ bụ baara ya mba, mana ha emeghị otu ahụ. Nke a mere Udoka jiri gbapụ n'ụlọ na-enweghị onye maara ebe ọ gbagara. Nne na nna Udoka malitere ịchụ Udoka ebe dị iche iche, tinyere ebe ndị enyi ya, ma ha ahụghị ya. Mgbe ha na-alaghachi n'ụlọ ha na nkolopụ, ha nụrụ olu na-ebe akwa n'elu osisi. Mgbe ha ledere anya n'elu osisi ahụ, ha hụrụ Udoka ebe ọ na-ebe akwa. Ha rịọrọ ya arịrịọ ka o si n'elu osisi ahụ rịdata, mana ọ jụrụ ajụ. Nne na nna ya gbapụrụ ọsọ gaa rịọ enyi ya ka ọ gwa Udoka ka o si n'osisi ahụ rịdata. Mgbe enyi ya hụrụ ya n'elu, ọ rịọrọ ya ka ọ rịdaa. Udoka mere nke a n'egbughị oge. Enyi Udoka mere ka ọ mata na ihe nne na nna ya mere abụghị maka na ha ahụghị ya n'anya, kama ọ bụ ịkụziri ya ihe. Ọ gwakwara ya na o meghị nke ọma isi n'ụlọ gbapụ. Ọ dịghị mma nwatakịrị ime otu ahụ. Obi tọrọ nne na nna Udoka ụtọ mgbe ha hụrụ ya. Ha siri ihe oriri ma mekwa achịcha n'ihi na ọ bụ ụbọchị ncheta ọmụmụ ya. Ha nyere ya ezi ndụmọdụ. Udoka rịọrọ ha mgbaghara maka agwa ọjọọ ahụ ọ kpara. Igbo na-achị n'ime ụyọkọ nje mere mmanwụ ajaga maka ọbịa m n'uche ọbịa m n'ọnụ. Ọbịakwakwa n'uche ọbịa m n'ọnụ. Oselose gba n'uche gbo ogori etigwo onye nwa na-ahụọ. Ka njukene Igbo be anyị na-arụ na-emezi n'ụlọ akwụkwọ ma bụrụ eziokwu ndị nkụzi eme m ive.